Ka ezi ihe na-emenụ ọbịbịa Donald Trump anụnwa dịzikwa nnọọ ka ọbịbịa Jizọs. Ka ezi ife na-emenụ nwanne agwara m ndị isi ojii na nwa onye ọcha enwere ike isevu nwa onye ojii. Mmadụ agha abịabego ka ọ bịa meziere gị bego ọgụ nwa ya emezibego. Onye isi ojii bi ihe eme ka obodo ahụ dị mma. Nwa onye ọcha enweghị ike kama ọbịa tichaa gị tikwa gị n'ọnwụnwa. Ka ọ na ịma ha na ha na-ekpe ekpere ka ọgụ daa ka ha lee ngwa ọgụ ha. Ka ọ na onye ma ha na-ekpe ekpere ka nsogbu dị ka ha lee ngwa ọgụ ha nwee ngwa ọgụ n'almost 100 years etestibeghị etest. A chọrọ ebe anyị eje huapịa before mee spy n'aka gba ama na ntị adịkwa. Nwa onye ọcha ha dị very smart. Ha ji anyị eme biznes na ụlọ anyị agba game biznes. A na-asị na Igbo na-eme biznes, Igbo na-amụ ọrụ n'ebe ndị ọcha nọ. Ndị ọcha nwee biznes, ha nwee global biznes. Ọ nke anyị mụtara n'aka ha ka anyị na-eme.